Ọgbakọ Ozuzu achịkọbara were mkpụrụ abalị abụọ site n'aka ụlọ ọrụ steeti a na-ahụ maka okwu gbasara ahụike maka ndị ọrụ ahụike dịgasị iche iche nke gbadoro ụkwụ n'etu ha ga-esi nnọọ wee mụtawanye ụzọ dị iche iche a ga-esi wee buo agha gbochie ma ọkwa megide ajọ ọrịa dịgasị iche iche na-efe efe na steeti a abịago n'isi njedebe n'Awka bụ isi obodo Anambra steeti. Kachibụzọ Okoye kọtọpụrụ gị akụkọ a. Mgbe ọ na-ekwu okwu n'oge ya bụ mmemme nke mere na ogige ụlọ ndị Nigerian Medical Association nke dị n'Awka ka onye Director Nursing Services nke Anambra State Hospital Management Board Oria Eze mere ka mata na ya bụ ihe nkụzi bụ nke gbadoro ụkwụ na ebe metụtara diabetes na hypertension ma mee ka mata na ọ bụ iji kụziri ndị ọrụ ahụike ụzọ kacha mma iji na-eleta ndị ọya diabetes na hypertension oge niile. Mgbe ọ na-enye ihe nkụzi ka onye consultant cardiologist nke si ụlọ ọgwụ Nnamdi Azikiwe University Teaching Hospital Nnewi Dọkịta Chukwudi Nwagbara mere ka mata na hypertension bụ ajọ ọrịa nke na-egbu ndị mmadụ aghara maka na ọ naghị enye akara ọbụla ma ọ bịa gị n'ahụ. Mekwere ka mata na ọrịa ọbara mgbali elu ahụ na-ebutekwa ihe oyibo kpọrọ heart attack nakwa isi eke ma kwazi arịrị na onweghị ọgwụ chacha n'ohu nke ya ka Dọkịta Ejike Okonkwo onye sikwa na Nnamdi Azikiwe University Teaching Hospital Nnewi nwee bịa onye nyere ihe nkụzi nke ọ kpọrọ mara ọnụọgụgụ unu gwaziri ndị ọrụ ahụike ka ha nwere ozi ahụ naanị ime obodo ma gbaa mbọ hụ na a mara ọnụọgụgụ ndị na-arịa ọrịa ọbara mgbali elu ahụ ya na nke ọrịa shuga akpọkwara diabetes iji nyere gọọmenti steeti aka ịkwado etu ga-esi wee na-enyere ha aka oge niile. Site n'Awka, aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.